nwere ego minutes jelu nwa ụgwọ akwụkwọ ya jebe school ọ nọ Unilag ọ nọ Unizik mana ị nwere ego iji akwụ ya ụgwọ akwụkwọ nwatakịrị bido na year 1 lalide ọtụ before n'elu year 3 igwu ya bụrụ Range Rover igwu ya bụrụ flyover nsị ga-etire nwa anụ na agwọ gị tinye ebe ọ ya amụ ọlụ aka ọlụ kakwa mma agalị na mbọ ka ndị Igbo ji wee bụrụ ọka aka kedu ife ịma eji ọlụ aka eme ọlụ aka onye ọlụ aka agụ ada agụ ya ọkwa n'ụwa mebisizi kịta ọ dịzị aka onye ọbụla na-anya benzi ụbọchị bụrụ ugbo ife eji ama nwoke bụ kedu ọlụ aka ya okwu mmadụ ọ dịkwa n'ime ya nwata oredi made man ma nna gị enwere 1 naira ụtụrụ ya agbagbughị kedụzi ibe agwụ ya alụ n'ime gị agwụ bụ agwụ ọ bịaghị na ọsị na mgbe ọgwa gị ife aja eme Agwu'm Dibia mgbe onye aba ọ sị m na iji tọrọ abụ na anyị ga-enwe echi alụ mekwa na-ete ọkala mee na ijite ọkala the doom is near. It's gonna be massive. You will come down in your Jeep, in your SUV, in your $1 million SUV, just because the tire blow. You no go find vulcanizer, we go pump up. Boys are down musiolo. Boys na atwalo. Even then I one way. That's okay game. What a 22 years, 25 years. Kine nanya ke go na kia. Ebe ko yesi weta. Ina anya niru akwụkwọ. Ma ndị ji aka odo wee pịagbu nne ha ma ndị tọdolu nne ha na akpịrị ka o wee nyụọ nsị ọkụ na ofu onye ala asị na dibịa si ya weta nsị ọkụ nne ya ka o wee bunye ya ego. Ihe na-ewute bụ na ego nwa ya apịta ego nwa ya agwọ onye ya n'ọgwụ bụ second hand moto ụdị ya nna anya ka o ya ejeburu ọ bụrụkwa na ọtị ya leda si akwa aka aja na-ebute ọnụ mmanụ ya bụ ka Ikenga na-akụziri anyị. The concept of Ikenga is telling us that everybody should be skillful. Inwela agali na mbọ inweta agali ovu. Kedu ebe agali na mbọ gị dị? What is your skill set? Kedu ibe ịmụ ala eme wite aka gị? Kedu ibe Ikenga na-ekwu na ntị? Agali na mbọ ilu Owerri eji hotel eme competition ịbata ọka ịkwapụ ịkwata unu oriri na nkwari ndị Igbo na-atụ inu sị gị na nwata kpata ego okenye ejegbu onwe ya n'ozi o nwere ebe ihe elu na-elekọta na-asị onwe m okwu aka na amaghị eji n'alụ medugu. Kedu ife Ikenga na-agwa gị? Ikenga sị gị agali na mbọ gị nwe aka ọlụ agali na mbọ 2 hands must be on deck. I nwere ego minutes jelu nwa ụgwọ akwụkwọ ya jebe school ọ nọ Unilag ọ nọ Unizik ọ nọ Unimgbakwu mana ị nwere ego iji akwụ ya ụgwọ akwụkwọ nwatakịrị bido na year 1 lalide ọtụ before n'elu year 3 igwu ya bụrụ Range Rover igwu ya bụrụ flyover maka na ijijere ya akwụkwọ ka ọ gbawa akwụna ka ọ wee kwụnwe ụgwọ akwụkwọ. Nsị ga-etire nwa anụ na agwọ gị tinye ebe ọ ya amụ ọlụ. Ị nwere ego ihe ejesu ya na akwụ iti ya n'ụlọ akwụkwọ anazi anyị ego handout aka ọlụ kakwa mma agali na mbọ ka ndị Igbo ji wee bụrụ ọka aka. Kedu ife ịma eji ọlụ aka eme ọlụ aka onye ọlụ aka agụ ada agụ ya ọkwa n'ụwa mebisizi kịta ọ dịzị aka onye ọbụla na-anya benzi ụbọchị bụrụ ugbo ife eji ama nwoke bụ kedu ọlụ aka ya okwu mmadụ ọ dịkwa n'ime ya nwata oredi made man ma nna gị enwere 1 naira ụtụrụ ya agbagbughị gị bụ nwa. Kedụzi ibe agwụ ya alụ n'ime gị agwụ bụ agwụ ọ bịaghị na ọsị na mgbe ọgwa gị ife aja eme Agwu'm Dibia mgbe onye aba ọ sị m na iji tọrọ abụ na anyị ga-enwe echi alụ mekwa na-ete ọkala mee na ijite ọkala nsogbu ode mana orodi bụ iche ntị mgbe na-abịa unu ya achọ eziokwu mana eziokwu ya nọ n'ọta aka.